eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Enwe na-ekele onye ukwu na-ekele nta wee na-asị nke onye chi ya zelu. Ndị na-alụ ebe ọ bụla ị na-alụ, ị nọ n'agụ, ị nọ n'afịa, ị nọ n'ụlọ ọrụ, ị na-alụ ọrụ bekee, nke ọ bụla ị na-eme na bụ nke dị mma ga-adịrị gị na mma, ya gaziere gị. Ọ ga-adịrị anyị na mma dịka m si kwuo. Kpọmkwem ihe anyị batara na ya bụ oge nzukọ oge ahụ ji ekwu ka o si ada wee were asụsụ Igbo yele ihe wee na-akọwa ya, anyị na-ekwu ya, na-agbasa ozi n'ụzọ ọdịnala, n'ụzọ nke ziri ezi, nakwa olu na asụsụ Chukwu gọziri agọzi bụ asụsụ ndị Igbo. Abụ m Chizzy ani. Cheta na ọ bụ n'ụlọ ọrụ kara aka ebe anyị na-eti eti, anyị gwere chinchin n'akara na rekpọm ya bụ na Solid FM. Ebe a ka isi wee na-anụ ọnụ m ugbu a. Dịka o si dị ugbu a, aga m asị gị, ọ bụrụ na ịma onye nke gị ebe ọ bụla ọ nọ na, si ya gbanye ya na akara na rekpọm na Solid FM. Ị hapụ ebe a ka anyị kpaa ma mee nzukọ a pụrụ iche nke gbasatara mmadụ niile, ọ bụkwa n'iwu ụmụnne ndị nọ n'obodo dị iche iche na mba ụwa. Ịgwa ha chọwa Kpakpando TV na YouTube ka ha wee ike wee zite ozi nke ha, sonyekwa n'ihe a na-eme, maka na ihe a gbasatara nke ọ si eme kpọmkwem na ndịda Naịjirịa. Mana ebe anyị gbadoro ụkwụ wee na-ekwu efu na ihe gbasara nchekwa na ọ na-emetụzi onye ukwu na-emetụ onye nta ugbu a. Ugwu ndịda na-ekwusi ike maka ka nchekwa si dị n'ala anyị ugbu a. Ụfọdụ obodo n'iji maatụ Katsina na obodo dị iche iche ka si emechigasị ụlọ akwụkwọ ma na-amachi ndị mmadụ ịchịgharị maọbụ ịchịbata maọbụ ịchịpụ n'obodo ha. Maka gịnị? Ihe gbasara ịchịgharị efi na ndị na-eche ya, nsogbu ọ na-ebute maọbụ nsogbu o butegasịrị na Naịjirịa ugbu a, mere na obodo dị iche iche na Naịjirịa na-agbasi mbọ ike na ha ga-eme ka o wee benata pee, ka udo wee dị n'etiti ndị na-achịgharị efi na ndị na-akọ ugbo ha n'ugbo ha nakwa ndị obodo. Ọ ya mere na chara nzukọ ndị ndịda, ndị na-achị obodo ndịda dị iche iche. Ha dị ine anya na agụba ya, obodo na-achị na ndịda Naịjirịa ruru 17 ka mesịa nzukọ wee kpebisie ike n'agbanyeghị ihe ndị ọzọ ha kwuru, maka na ihe gbasara nchekwa bụ nke na-eche onye ọbụla ụlọ. Ha wee kwusie ike sị na ihe a gbasara ndị mmadụ ịchịgharị efi, si na ha na-eche efi a na-awụbanye n'ugbo ndị mmadụ, na nke a na-ebute ọgba aghara, ọ na-ebute mwakpo, ogbugbu na ọbara a na-akwafu na ya akarịrị akarị. Ha wee sị ha n'ọnwa mkpụrụ ụbọchị nke mbụ, onye ọbụla n'ime ha jee n'obodo ha mee iwu ma chie iji ụkwụ maọbụ ịchịgharị efi na ala ndịda Naịjirịa. Obodo dị iche iche emechaala nke ha. Ụfọdụ na-akpa ka a ga-esi wee mee ya, mana oluonanụ ife ụbọchị ha yere o jiri nara ofu ụbọchị wee gafee, maka na ha edebere mkpụrụ ụbọchị nke mbụ ọnwa 9 afọ 2021. Ondo emeela, Ekiti eme, Rivers wee mee. Agụba ndị dịka ha megoro ọ na-erute ihe dịka 7. Ụfọdụ na-akpa ya, ụfọdụ ka na-akpa ka a ga-esi wee mee ya, ụfọdụ amaghị na ha na-akpa ọ bụ na anaghị akpa. Dịka nsikwuo, anyị batara obodo Enugu bụ ebe anyị gbadoro ụkwụ ga-ebidogo ịkpa ka a ga-esi wee mee ya n'obodo Enugu. Nwanne ụnya ka a nọrọ kpọọ ndị mmadụ, ịma na anyị ebi n'ụzọ kwuo ihe a na ebidogokwa. Onye mara ihe ọ ga-eje tinye maọbụ ihe a ga-eje wepụ ya. Ya mere na nwanne ụnya kpọọ oku ndị obodo, gwa ha ka onye ọbụla bịakwuo uche ya
gbasara iwu ga-amachi ndị mmadụ ịchịgharị efi nakwa iwu ga-eme ka esi azụ ụmụ anụ ndị ọzọ dị iche iche na na-akpa efi n'ala Enugu. Ndị dị iche iche bịara, ndị ụfọdụ bịara, ndị isi ndị mmepe obodo ụfọdụ jigasịrị wee nọchite anya ndị obodo ha na-achị. E wee bido ụlọ ezumezu omebe iwu nke obodo Enugu wee kwuo wee sio na iwu a na-achọ ime n'Enugu ga-amachi ndị mmadụ ị na-achịgharị efi ga-eweta udo. Ha na-emekwana ya maka ofu onye, mba, na-enweghị onye ebu n'obi wee na-eme na ihe bụ ebumnobi ha bụ ịfụ na akwalitere udo na obodo Enugu. Kwube dịka esi nọchite anya ya bụ Edward ụbọchị o kwuru wee sio na okwu a maọbụ iwu a na-achọ ime bụ iji hazigasịa usoro eji akpa efi nakwa ihe ga-eme ka udo wee na-achị. O wee na-ekwu na oge onye isi obodo Enugu ga-emecha wee bịanye ya aka na ọ ga-eweta ma ọ bụ kwụsị kpọmkwem nsogbu ndị na-eche efi na ndị na-akọ ugbo na-enwegasị, na ọ ga-egbochi ogbugbu, ọ ga-egbochi ịwakpo ụmụ nwanyị n'ike, ụmụ nwanyị anyị ndị na-eji akọ ugbo, ndị na-eche efi ụfọdụ na-awakpo n'ike, na ọgba aghara ogbugbu na mmụ mwakpo n'ike a na ọ ga-ebenata ya n'aka ndị na-eche efi. Mana ka ndị ọzọ na-ekwu, ndị eze ụfọdụ, ndị ọnụ kwuru n'okwu, ndị na-anọchite anya ha na-ekwu wee kwụsịa, onye isi ndị na-achịgharị efi maọbụ na-eche efi n'ala na ngalaba ọwụwa anyanwụ nke Naịjirịa wee mesịa wee kulie wee sio sie ha ofu ọnwa ka ha na ndị nke ha je kpaa. Na ihe mere bụ na ihe gbasara iwu a ha ka nọ ya weta ya na orubeghị mkpụrụ ụbọchị 5 ha wetara ihe gbasara n'usoro ihe gbasara iwu ịmachi efi n'obodo Enugu. Ha wee mesịa wee na-asị na ọ ga-adị mma na-enyere ha ofu ọnwa ka ha na ndị nke ha je hazie ma tụkọ isi ọnụ wee mara ebe ha ga-akwụ n'ihe gbasara iche efi a, maka ụmụ ihe ka o si dịgasịa, ka ha hazie mara ọnọdụ ha ga-ewere. Na o kwuru na ihe o jide mkpa na a ga-eme nke a bụ ha chọrọ ijegwa ndị otu ha niile ka a mara ihe jọka ime n'obodo Enugu, ka ha ghara ịghọtafi ha ma ọ bụ chere na ha eje na nara nnukwute ego n'aka ndị ọchịchị ma ọ bụ ndị ọchị obodo Enugu ka wee kwado iwu a. Ọ dị ma ọ na-anụgonu ya. Ọ ya mere anyị wee sị okwu a ka ọ dị ugbu a, kedu ihe ị chere maka ya? Ị kwadoro ka echebe ndị na-achịgharị efi bụ ndị mieti ala, ka enye ha ofu ọnwa ka a na-echenu ha, ka ha na ndị nke ha je kpasịa, ka ha mara na ka ọnọdụ nke ha mara ihe a ga-atinye na ya tupu abịa ya aka n'iwu ga-emechi ịchịgharị efi na obodo Enugu? Kedu ka isi chee na a ga-eji wee na-akpazi efi n'Enugu, na a ga-ahazi ịkpa efi n'Enugu a?
ọ bụ mụ na gị ga na-ekwu ya n'ụbọchị nke tata, mana ihe ị ga-eme bụ na ịchọ itinye ọnụ n'okwu a, ị ga-agbachi mbọ ike tụnye alo, jiri asụsụ Igbo yele eye wee sụọ ya, nke kachasị nke onye akọ n'ọnụ. Atụmatụ ka anyị na-achọ ka ọ ga-esi wee dị mma. Ile anyị fụ n'obodo dị iche iche na ala Naịjirịa na ihe a na-enye nsogbu nke ukwuu. Ọ dịghị ekwu ihe gbasara ndị na-achịgharị efi, adịghị ekwu obodo dị iche iche na Naịjirịa na ndị bi n'ime ya ka awọ mmiri tọgbọ iko. Mana akpabago ya, obodo ụfọdụ akpabago, obodo ụfọdụ abịa egokwa aka, ụfọdụ bịara aka dịka usoro iwu ji wee dị. Mana ihe a na-amaghị bụ na ndị otu ndị na-eche efi a o jegwakwara kwuo ụdị okwu a sị ka echere ka ha hazie mara weta ngwa ndị nke ha na ha na-achị na efi n'obodo ebe a na-eme iwu a, ka ha kwuo uche ha, ka ha gwa ndị nke ha ka a ghara ịghọtafi ha. Ndị isi a bịara na-ekwu na ọ bụrụ na emeghị nke na ndị ha na-achị, ya bụ ndị na-achị ndị na-eche efi mieti ala nke ọdịda anyanwụ a, onyeisi a na-ekwu na ọ bụrụ na emeghị nke a na ndị ha na-achị ga-aghọtafi ha, wee sị na ha ga-eche na ha eje na nara aka azụ buru ibu wee na-akwado iwu ga-amachi ichigharị efi. Ebe obodo ndị ọzọ ji ufugoro ya, ma obodo ugwu ebe ha si wee na-achịdata efi a, obodo dị iche iche na-amachi maka nsogbu ọgbaghara na-ebute. O mere na ụfọdụ obodo na-emere iwu mmadụ apụtana, ụfọdụ mere iwu wee wuo oge eji apụta na oge eji apụ, ụfọdụ mere iwu wee ụfọdụ asị na ụmụ akwụkwọ agazina achetu, ụfọdụ wee si na-ejimatụ na Katsina na eche efipụ n'obodo ha maọbụ chịbata ya na-achịgharị ya na ha chọzi ya. Ya mere anyị ga-eji wee kwuo, itinye ya ọnụ, gwa anyị ebumnobi nke gị, gwa anyị uche gị na ihe ị chọrọ ka eme ọ ka echere ha, maọbụ ndụmọdụ ị ga-enye ọchị obodo Enugu na ndị omebe iwu n'ihe gbasara iwu ga-amachi ichegharị efi n'obodo Enugu. Cheta na abụ m Chizzy Ani, ana m abịa ka m webe okwu unu. Ada fulu nende buku maka na adịghị afụ Igbo kwada ọkụ ome ọkwa nke ọ dịrị anyị na mma. Classic clip. Classic clip. Classic clip. Classic clip. Aha, Igbo ndị nwe m ekele m unu. Ọkwụnụ mana ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị ego. Ugbu a n'iji hazie na iji mee ka ihe niile na-aga nke ọma, anyị ebugharị n'ọnọdụ ugbu a, ya bụ na nzukọ ndị Igbo ga na-abịaziri unu n'ọkwa elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile, oluzie na Fraịde anyị na-eme omenala n'ụzọ pụrụ na ọkwa elekere anyị 4 kpọmkwem, maka na ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị ego. Ọkwa ka o wee dị mma. Cheta na abụ m Chizzy Ani, ngwa na-echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee niile n'ọkwa elekere anyị 4 kpọmkwem, ọkụzie elekere anyị 4 kpọmkwem n'ụbọchị Fraịde mburu ọnọdụ iwetara unu kpakpando. Oge anyị ji eme omenala a na-akụghị mmiri, maka na ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wee dịrị Igbo mma, maka na ọ ga-adịrịrị anyị niile mma. Cheta na ọ bụ na Solid FM ebe anyị na-eti eti ka ọ ga na-akpọtụ. Abụ m Chizzy Ani.
Rema, nekwa akara ekwentị ga-eji wee chebezie ya ọnụ. Akara ekwentị bụ 09907711109 maọbụ 09002311109. Ya bụ maka ndị na-anaghị ata ka anyị na-eti. Akara ekwentị ga-eji wee kpọweta ebe ọnụ ma ya akọ n'ọnụ bụ 0909 771 1009 0909 771 1009. Nwekwara ike ịkpọ na 09023111009. Ya bụ 09023111009. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị, sụọla anyị Igbo yele ya. Afa gị na-ebe ishi akpọ? Dịkwara gị nwanne, ndị ka ị merụ? Adịkwa mma. Ihe na-achọ itinye n'okwu a bụ na ya na n'ike a na-aka ya ọbụla ndị bụrụ ndị megere meeting na ụta aka si wee dị. Na-achịkwa n'ọnụ ya bụ na Enugu steeti bụ gọvanọ anyị. Ka ya kwere ya eme ụta si enye ka ha mee ha si eme ka ọ dịrị ndị mmadụ mma. Ije na obodo anyị na ya dakọzi ugbo maka ihe a na-eme ịkọchi ugbo. Ihe ezi ikporo ezi banyere ebe ahụ mebichiri ihe ịkọ. Ya basi the village na ko subu makanda ki abusa fulani na ko ma ta ti ku ya ke ne kene yo kene bangi ngwadalu wane dalu chita na okuni na ekwu na alu ni na akpa ebe alu ndị na akpọ na ekwu ya. Chita na igwekwara ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ije kiri wee tinye ọnụ nke gị. Afa gị na-ebe ishi akpọ? Sola Igbo yele ana m anụ ihe ị na-ekwu. Gaa n'iru nwanne. Obi. Ihe dị na nke ndị na-achị achịara imefu ịhapụ maka abata na anyị because na thing ga-ebute okwu. Ngwa daalụ. Ọ bụrụ na ugbu a ka ị bidoro wee na-ege anyị na-ekwu okwu gbasara iwu ga-amachi ndị na-achịgharị efi na ndịda, mana ka o si dị ugbu a Enugu ka anyị na-ekwu maka na ndị Enugu ebidogo kwaba alụ ya agụgụ nke izizi kpọọ ndị obodo na wee bịa tinye ọnụ na ya, ebe ndị obodo na ndị ọzọ na-atinye ọnụ ga-atinyegasị ọnụ n'ihe gbasara ya. Ndị isi ofu onye isi ha bụ onye isi ndị Miiti ala ndị na-achịgharị efi otu ha wee kwune wee sị na ihe gbasara iwu a na ha ka wetara ya na ọ gafebeghị mkpụrụ ụbọchị ise ha wetara ya, wee sị na ọ ga-aka mma ka ndị obodo Enugu nye ha ofu ọnwa ka ha na ndị otu nke ha je kpaa ka ha nyochasịa ihe gbasara iwu a maka ihe mgbagwoju anya dịgasị na ya, ka ha mara ebe ha ga-akwụ akwụ, na ọ bụrụ na eme ya na ọ ga-enye aka ka ndị otu ha ghara ịghọtafe ha, na ha wee ike chere na ha anara n'aka azụ wee kwado ọchịchị Enugu ka ha machie ịchịgharị efi. Anyị wee na-ajụ ịkwadoro ka echerefa ka ha na-aje kpazie ha kpachazie, ọ bụzi ihe ka isi chọzie ka a hazie ịkpa efi n'ala Enugu. Afa gị na-ebe ishi akpọ? Ọ dị mma, anyị ga-eji nwayọọ. Anyị ma na-akpọrọ okwu ka mmadụ niile bịakwuo ihe gbasara ha, ihe a chọrọ ikwu gbasara ihe a na-eme. Ọ dị mma, daalụ. Ọ dị mma, biko cheta na alụ niile a na-atụ ebe a na okwu na-akpọ ma ndị na-ezite ozi ha n'ụzọ dị iche iche bụ echiche nke ha, ọ bụ echiche ihe a na-akpọ dịka iwu asada bụ ka esi wee dịrị onye kwu ma dịrị onye nta maka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ghara imegide nwa mmụọ. Gwerekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ 09097711009 maọbụ 09023111109. Ịkpọ akọ n'ọnụ ibe okwu nke ka ndị ọzọ wee tinye wee kete ọnụ. Ana m abịa, bụ m Chizzy. Classic clip.
Igbo ndị omekele m unu ọkwụnụ mana ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị ego ugbu a n'iji hazie na iji mee ka ihe niile na-aga nke ọma anyị ebugharị n'ọnọdụ ugbu a akụkọ ndị Igbo ga na-abịaziri unu ọkụ elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile Fraịde anyị na-eme omenala n'ụzọ preaching ọkụkọ elekere anyị 4 kpọmkwem maka na ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị ego ọgbakọ o wee dị mma cheta na abụ m Ani nwa na-echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee niile na ọkụ kpọmkwem ọkụzie elekere anyị 4 kpọmkwem n'ụbọchị Fraịde mburu ọnọdụ iwetara unu kpakpando oge anyị ji eme omenala a na-akụghị mmiri maka na ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wee mma maka na ọ ga-adịrịrị anyị niile mma cheta na ọ bụ na FM ebe anyị na-eti eti ka ọ ga na-akpọtụ abụ m Chizzy Ani ya ọ dị ma ọ bụ ụlọọrụ mgbasa ozi kara aka Solid FM na itoolu ka eji eweta anyị na-ekwu okwu gbasara iwu ga-arịfi n'obodo Enugu dịka ndị na-achị ndịda Enugu ndị na-achị ndịda Naịjirịa si wee besịa nzukọ wee kwuo na ha chọrọ ka emee iwu ka akwụsị ịdị na-efi ka o wee nwee ike mechie ọgba aghara ugbo nakwa mwakpo a na-awakpo ụmụ nwaanyị n'ike ndị nọ n'ugbo ha na ndịda Naịjirịa na a chọrọ ka eme iwu a ga-eji wee na-ahazi ka e ga-esi wee na-akpa ife ndịda Naịjirịa wee mesịa ndị ụfọdụ wee bido abịaghị aka ndị etiti ebe ụlọ ụzọ wee mee ndị wee bịa Rivers wee na-abịa ndị ụfọdụ ka na-akpa nke ha Enugu ya bidogo akpabago ya nwanne ya ka a kpọrọ ndị obodo ka ha bịa fụkwa ma kwukwa uche ya gbasara iwu a mesịa ha wee kwụsị okwu ndị eze ndị imepe obodo nke unu maka ndị dịka ndị PG ha ndị eze ọdịnala na ndị ụfọdụ ndị okpukperechi dị iche iche nke ha ewee mesị onye isi ha na-ekwu maka ha bụ ndị na-achịgharị efi wee kwulie wee si na ha chọrọ ka enye ha ofu ọnwa maka na etebeghị aka ha wetara ihe gbasara iwu a na ha chọrọ ije nyocha mara ihe dị n'ime ya wee ke kọwara ndị otu ha ihe gbasara iwu a nakwa ihe gba ọbụla gbagwojuru ha ya n'ime ya ka ha wee kọwara ha ọfụma na ọ bụrụ na emeghe nke na ndị ha na-achị ga-eche na ha abịa nara ọchị obodo go aka azụ kedu ihe ị chere gbasara ya ebe niile emegoro iwu a ọ dịghị ile kedu ka esi akwadobe ime ka iwu a ka eme ya ka ọ dị ile kpọmkwem afọ gị na-ebe iche akpọ ngwa bee nke gị nke ọ biko ihe akụrụ maka onye isi ihe gbasara maka ndị klania a ga-enye ha 1 month na 1 month n'oge anyị nsogbu abụ fama ihe 2 years ago ihe na nke ọ na ọgbakọ ihe tụgharị mechichaa ya na zo na ya natara ugbo o nwere ka ha ga-esi mee gị ihe ebute rụpọtụ onye anaghị eme onye ya na-eme plan ọ ya ka anyị na-asị kedu ka a ga-esi wee mezie ka ọ dị ile emesa iwu ga-enye ya ihe onwe anyị ịtụba na ebe ha 1 month a biko ndị gọvanọ anyị na ndị na-achị anyị na-emebi iwu a na-enye ha 1 month anaghị enye ha 1 month ikwugbu ya ebe a na obodo dị iche iche steeti dị iche iche ụlọ nyebi iwu end ọnyị ya iri ihe emezi na ha ga-atụba enye ha 1 month again ọ nwekwa ka ọ dị maka na ara ya icheke na ọdịba anyị na mgbe ụba anyị kịta ugbo akụ gwụrụ na kịta ije na rait ndị mmadụ ma akpụ ọ naghị eme nyakwụnyakwụnyakwụnya ndọcha duto na most of them n'ebe a anyị ha pụọ etinachukwu obodo mmachi so ihe anyị na-etiri ihe mara mma ndị anyị na-anya eche n'obodo anaghị ike mana ọ bụrụ na be ha anya ma isi ụta ahụ anwụrụ onye na-achụ ha mana ka agbaghị eziokwu kristal mụnwa na-azụ gị ihe akịta mgbe ha mebiri ngwongwo m ha ndị ha amịa na mma ihe a gasị bụ nwa Naijiria imagine na atụto n'ebe a kịta adịbe na ala achara mbụ ebe a ndị kịta
ndị Fulani na ịda ama not until ndị ga-enye ike ha nyere anyị ebe a. Ngwanụ daalụ nwanne ka ndị ọzọ tinye ọnụ n'oge na-asa ya kwara ngwanụ. Daalụ ezigbo mmadụ daalụ. Gee ntị, ọ bụrụ ewere onye na-achụ obodo na-achụ ndị mmadụ. Iwu a na-eme bụ iwu udo dịka ndị na-eme iwu anyị na ndị na-achị anyị n'obodo Enugu si chọọ ya. N'ihe a na-achọ bụ ka eweta udo tọrọ atọ, ka nwa mmụọ egidewa mmadụ, ka nwa mmadụ ghara imegidewa mmụọ, ka ndị na-akọ ugbo ha wee na-eji akọ ugbo ha n'udo. Afọ gị na-ebe iche akpọ, gwara m afọ gị na-ebe iche akpọ nwanne ya. Kwụsị okwu ike na oge na-asịsị m kwarapụ. Daalụ Chika, daalụ. Unu emeghị iwu machiri ịchịgharị efi na Ebonyi? Nwanne, ndị Ebonyi emego iwu nke ha machie ha chịgharị n'efi. Daalụ nwanne o. Daalụ. Cheta na ị nwere ike ije na YouTube ije ebe a chọba Kpakpando TV maọbụ chọba Chizzy Ani maọbụ chọba Kpakpando TV na Facebook ka anyị wee na-akpakọrịta maọbụ Solid FM ebe anyị nọ wee na-eti eti. Afọ gị na-ebe iche akpọ, biko bee ya nkenke. Afọ m bụ bee ya nkenke. Ana m atọpụrụ m ebe a na ndị okenye na-egbu achọjirila. Daalụ. Ya, ndị m na-ekwu n'ihe a bụ, ama m na esi m ndị ọcha adịghị ka ndị. Amaara m na mgbe e mere lọọ maka sharia something, enweghị onye nyere mkpebi taịm ka ọ gachi ekiri ụlọ. Anyị chọpụrụ ihe mere na Nsụka, nwaanyị na Nsụka tupu onye sadapụrụ ya na soshal midia. Eteghị nnọọ bụ ihe anyị ga-eje negotiate ahụ mmadụ ga-edozi ụlọ ya otu ọ chọrọ ka o wee dịrị ya mma. So na ka ị na-ekwu agwa m emegide nwa mmadụ emegide ya mmụọ. A ga-enye ya betụ ekwu a na-enye ọmụnte nyere 2 months ha na-elụ anụ anyị nyere otu anyị biko. Daalụ. Ekene m unu niile. Ọ dị mma, nwa mmụọ emegide na nwa mmadụ ka nwa mmadụ emegide na nwa mmụọ. N'afọ na anyị ata na akị ji eze. Okwu niile ekwuru na ndụmọdụ niile ndị niile nyere ndụmọdụ na okwu niile ha kwuru bụ echiche nke ọ bụ echiche nke na Solid FM ka ọ dị maka anyị na-ekwu maka ya. Ndị omebe iwu eme na nke ha, ndị obodo ejikwa tinye ọnụ. Anyị na ihe niile ata na akị ji eze, ihe niile dizi ndị na-achị obodo Enugu n'aka. Mana ọ dị m ka eme ngwa ngwa eme ala ọdachi maka na oge e nyere ndị ndịda niile na-achị na Naịjirịa, ndị isi yere ọ gafeela. Onye aka o ji gafee enyedebere mkpụrụ ụbọchị nke mbụ ọnwa itoolu afọ anyị nọ n'ime ya ka enyedebere, mana ọkwa mkpụrụ ụbọchị abụọ ka anọ na ya aka na-akpa ya akpa. Gịnị ka a na-eche kemgbe e nyere ya? Obodo ndị Yoruba ọka n'ime ha abịaghị aka na iwu a wee wekwara ndị na-ahazi iwu ha ka o wee dị ile. Ya bụ ndị be anyị ka anyị teta n'ụla mee ha anyị kwesịrị ime. Udo ka anyị chọrọ, ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Echi anyị eme anyị n'ụzọ omenala, n'ụzọ priche. Abụ m Chizzy Ani. Cheta na unu ga-ege anyị n'obido n'elekere 5 nke ụtụtụ. Anyị bido ụtụtụ ọma jiri asụsụ Igbo wee gbasaba ozi bugara ọnọdụ ugbu a ozi ọma eji ofe dịrị unu wee gaba n'oge nke ya. Kiribe ka anyị jenu kiribere ihe niile wee kpakọrịta na YouTube na Kpakpando TV maọbụ soro m Chizzy Ani na Facebook maọbụ na Kpakpando TV na Facebook. Ka ọ dị n'o Doko Shada.